nwa m nwanyị tọrọ atọ na Libya. Ofu nwaanyị asị m na ya amala ife dị amụrụ mama ya, mana ya na papa ya na onye ya che na ọnyanwa bụ mama ya bi. Mana ife ya ji wee na-elokwe onye ọ bụ ndị ebuna na ya ga-atagide afụfụ n'ọsọsọ ya bụ onye na-ata afụfụ n'ụlọ afọ ha bi na ya. Na ya ga-ejegide ozi na ụmụnne ya ndị ọzọ na-aga akwụkwọ na private school, mana nyagwa na ya na-aga na public school. Bọsị ya jelo na bọsị ya ejero. Na ya ga-ebido ụtụtụ jegide ozi oge ọbụla papa ya na mama ya a na-agacha. Na fa nara agacha n'ọsọsọ maka nyanwa nọ na naturally na fa na-agacha. Aka na-ekwu mana ya na-akwa papa ya sị ya na ọ ga-anwụlele n'ofu mbọsị na ọ ga-anwụ. Ịmagolofa na-agacha maka na mgbe ụfọdụ agba strike a na-agba ya nọlụ n'ụlọ na-ejesa ozi ụmụ data umana na-eje akwụkwọ na ya mụrụ na ọ bụrụ mama ya. Oge ọbụla ya na-ebe akwa na-egbu emeli na-asị kedu ife ya mee nwaanyị a o ji kpọsị anya asị, kedu ife ya mee nwaanyị a chekwanụ nọ maka na ya bụ maybe na ọnya nwa tosịrị fa or something. Ịmagolo ụdị ife anwa until one day maka na o nwere ife ya melụ dị so ụmụana mma ya wee jekpala onugbu wee rọba wee rọsịa. Onugbu ya rọ bịa sie ike, ọ bụrụ nọ na o siri ike nọ na onugbu ya rọrọ bịa buo ibu ịghọtago. So sikwuo ike wee bata wee na-aba si ya na ịfụrọsọ onugbu ọ rọrọ na-akwụ ya ọkwale agbogo n'ihe dunia bụ na ọ na-emegbu ya na-epe eti ya che na ọmami ya ka ọ bụ di ya mma. Mana that day na iwe owolu dị too much ka a na-asị ya mama ya biko na onugbu ya rọkwani ọ bụrụ na ewere ụka a ga-eji si ofe esisi ofe ka akpọ ndị ọzọ n'anwụ. Ọsị ode bụ mama gị, ode bụ mama gị, ịmara ebe nne gị nọ. Na bọsị afọ ka ụzọ nwe ozi wee chaji ya wee kwabe ya ya ebe afọ ka ya nọ wee sị what happened ya wee sị ya si ụdị ihe ọ kwali ya that day ya wee bịaza wee jekwulu papa ya wee jụba papa ya wee sị ya kedu so na ọ bụrụ nwaanyị amụrụ ya kedu nke bụ ma ọ na ya mara onye bụ mama ya. Ọ sị m nne na ebe afọ ka ya nọ wee malụ na ọ bụrụ nwaanyị amụrụ ya. Ebe afọ ka ya nọzi wee bidozie wee disturb papa ya ịghọtago. Ịmagolu ya na-ebezi akwa ya achọ ka papa ya afụ ya ịmagolu maka na ya amagolu ife dị iche mana ya mara mama ya o. So ọkwana ya o wee lụọ one time maka na papa ya na-eje afịa o jesi afịa ịmagolu mgbe ụfọdụ ọ pụọ ọ nọ 1 week or some days before wee bata. Papa ya wee negidie one day negidie wee sị ya nwa m n'afọ n'ụlọ na-agbazi strike too much maka na ọ na-abụ ụmụnne jewaloche school ya nwa nọlụ na-akwụghalị. Papa ya wee sị ya na ọ bụrụ na ya jesi afịa abata ya ga-etinyekwu nyanwa na private school nke ka o nwee kesoro ibie na-agụ akwụkwọ. Ịmagolo na iwe ewogo papa ya ịmagolo ọchọgo ka ọ gbanwee ịmagolo stand for her. Ọ sị m na ọkwa okwu afọ bụ okwu ikpeazụ papa ya gwara ya okwu ikpeazụ regardless na stepmother ya na-awụ every time ọ na-agwa papa ya na ọ ga-anwụ na ọ ga-eme nka na afịa nwụ papa ya jebere na ọ batara ya wee nwụọ. Ọ sị m nne mana ndị mmadụ masịrị ịmagolo ụmụnne papa ya masịrị na dị ụmụanị na-emegbu ya. So ka a nala ikwu ozu ka afụlụ mama ya for the first time ka ọ bịalụ mgbalụ ya wee tisie mana ya nwere choice ya ga-esokwe dị woman wee chigha azụ fa wee chigetekwe. Ọ sị m na mgbe ụfọdụ ọkụsị anya ife ọ chụpụ ya n'ụlọ ya lalụ n'azụ ụlọ ma ọ na moto adọbalụ mebiri emebi or something ịmagolo ụdị ife anwa. Mana before na ndị mmadụ gwasịrị okwu sị anyị emegbuzi na ịmagolo docha anya ọdụ sị akịta na papa ya nọrọzikwa na ọkwa ya nwaka ife niile dụ n'aka ịmagolo gwasị anya maka na o nwekwara ndị befabi ebefabi n'afọ ihe na-emenụ n'ezi ozi. So ka a nata wee bidokwa imegbu again wee kwụsị anya ife ya wee jekwe n'azụ na ebe a na-eje anọba ndị mmadụ na-afụ ya wee nọkwala ebe afọ. So o nwere onye befe gata anụ wee kpọọ nwanne papa ya wee gwabi ya. Nwanne papa ya wee chọrọ ha wee bịa wee sị ya na ọpọdụ ihe niile agwasị gị na-emegbu nwa na gị kpọnyezi enye dị nwa okpelukpelukpele asị na fa chọrọzi ya kpọnye dị nwa n'ebe afọ ka nwanne papa ya nọ wee kpọrọ ya wee naba.
Nkafu wee luo wee sị na ya ga-azụ ya n'akwụkwọ. So nya wee bido wee gụba akwụkwọ na nkafu zigidere ya gụcha secondary school. Ka gụsị secondary school, nkafu sị na ya ma nzuzi. So another one gbakwala ya. Ọ sị m ọkwa ya ka gụsịla akwụkwọ, nwanne papa ya nke nwanyị na-ele okele ka wee sị anya bịa ka ya na ya na-abụ wee bili. Ịghọtago? Ya wee jebe sị na ọ bụ na ọ bịa na ya ga-etinye na school computer training. Ịghọta? Ya bịaba ebe afọ ya nọ. Ya wee luo. So dị ụtọ na ya malụ ele n'afọ ịmago onu ya dọ smart ya agụsiga akwụkwọ. Nwaanyị anụ nwakwa mbọsị ọ hapụ ya na shop ya nọla ebe afọ na-azụrụ ya afịa. Ya zụgideli afịa ahụ na-ayọzili ya trenuzienu m n'ife ikwete na ị ga-etrenu m. Ịka sịkwa nyezielu m aka ikwete na ị ga-enyelu m aka wee kpọpụta m ebe m nọ. Ịka sịkwa n'ọkwa ụtụtụ na ya nọ na shop kwa efifie na ya nọ na shop. Ọ sị m enya wele aka nne ya nwaanyị acha wele aka ekpe ya nwaanyị acha. Ọ sị m na onwe biznes dapụtara mgbe afọ a na-enyesịrị ndị mmadụ aka wele ebite ego. Ya sị biko nyelu m aka ka m bite ego ka soro ibe m aghalịba dị umeanụ chọ. Ọ chọrọ dị iji ntị wee nụ n'ife ọ chọọ bụ ka ya nọrọ na shop ya bụrụ nwa bọyị ya. It's not like na ya ma mmenwe but ọ da-akwụ ya ụgwọ. Ọ da-enye ya ego not just nnọọ ya nọ n'ebe afọ nọọsọ nni ka ọ na-enye ya na-eli ụtụtụ na ya nọ na shop, mgbede ya nọ na shop na-elili afịa. Ya wesị mba n'ihe a bụrụ ife ya ga-eme. O wesebelu ha okwu na-eselu ha ezigbo okwu. From iselu ha okwu ya wesị ebe ọ bụla ọ chọrọ inyere aka ka ejila aka je chọọ ọlụ ya ga-alụba n'ime afịa. Ọ bụgodu na sales girl ka a na-akwụ ya ụgwọ. Ya wee baa wee chọba ọlụ wee chọta wee fụ. So ọkwa ya one day one guy wee bịa na shop ha wee fịa like anya sị na ọ ga-anụ ya. Aunty ajụkwa o sị na ọ ma nne ya ka gịnị wee mee ka wee nọlụ na shop na-eleli ya afịa. Ọ sị m ike kwụlụ ọtọ gwa ya ebe afọ ka ya nọ wee malụ na this woman achọrọ agam n'iru ya before nya wee bịa ka jee chọba ọlụ sales girl n'ime afịa wee fụ. Ịghọtago? So ebe afọ ya na-alụzi ya wee fụ this guy fana bụ wee follow so ka fa fall in love fana bụ na-akwụ. Wee bịa dọọ mmanya nke izizi maka na o nwe ka ndị befe si eme. Dọọ nke abụọ mana before dọọ nke abụọ na the guys na ha ga-akwa uniform wee jebe ịdọ nke abụọ. The guy wee jee gaa akwa gosi akwa ruo one day aunty wee fịa. The guy wee na-agwa ya na ha gokwe na akwa ha ga-eji wee dọọ mmanya. Na ọgwụcha ife ya mere aunty batarịtarịgori wee kwabịa. Ọ sị m na ọkwa na aunty ebido na-aba si eni a na-emezi guy maka na ya chọrọ ịlụ di. Nkekwa nke nwanne ya na-ebunyezili eshode na ịmagolo na-aba. So okwu bido sebela ha from ụkwụ afọ ị na-esela ha ka dọsịala mmanya nke ebe onye wee sị mba ebe this guy dọgolo mmanya n'isi ka je soli ebili. Ya wee na be the guy wee solo the guy ebili na the guy bụ onye abiliba.